Ndeewono ndị be anyị jije ngagharị unu ga-afụ ka anyị si were Igbo na-akpa nganga n'ala ndị ọcha ka anyị jee ite out nọnyere na anyị daalụnụ. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Kwee na-egwu anyị abịawago. Anyị abịawago. Anyị abịawago ewo. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago ewo. anyị abịawago anyị abịawago ewo. Anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. anyị abịawago ewo. anyị abịawago anyị abịawago ewo. Anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga anyị abịawago. kwaghalite bụ ngwa nwayọ maka ọkụ agwa papa. Ọ dị mma. Kịta anyị elutego, anyị na-emetụzi oyel ndị be anyị nọnyelu na anyị. Unu ga-afụkwa ka ọ na-abịa n'uju. Ndewo. Ebe a ka anyị bịazi na-ediklia nwayọọ nwayọọ, ya bụ ọ na-adị mma ịnọkọta ụdịrị ụmụ gị unu jee likwen eat out, rapụgodi nri unu si, were anụ arụrụ arụ na nke amịrị amị na-emetụ n'ọnụ. Ụmụnne nọnyere na anyị, anyị na-abịa. Us today by phone or email and let Selby Contact Flooring elevate your space. Your satisfaction is our commitment. Este poquito y tú tomes este poquito. ¿Qué cielo? Ụmụnne Oseti kwee na ebe ka Osetizi eating competition chee na aka ghọrọ anyị. Ndeewo nye na anyị akara ịfụnanya ka emesịa.